ndị nke m ekene ọmanụ abalị ọmanụ tata bụ ụbọchị afọ ama m na afọ fonyela anyị niile ndụ na-arụ isi ike ekenekwanụ m nnọọ. Tata egwu m ga-eji wee malite bụ egwu ọfụ eji ike nwambụ na snow holoblos ololo bros ololo bos ololo bos egwu fa ka m ga-eji maka na egwu fa nwelo ife m ga-eji wee kọwa maka na ọ banye n'ife m na-akọwa taa. Ọ bụrụkwa egwu m ya na ana m ayọ Facebook na-ayọ ejike nwambụ na-ayọ ololo bọs, biko unu agbakwana m akwụkwọ. Ejiro m ozi ya na-ezi, ejiro m itinye egwu unu n'ozi m na-ezi ka m wee kpala ego, mba kama na ọ ka m wee nye nkụzi n'ife m na-achị ife m bịa ịkọwa maka ya tata. Ekenekwa m unu ụmụnne m ndị nke m, ka anyị gabanụ n'iru na-etufuru oge. Nke a bụ egwu ọfụ eji ike nwambụ ya ka anyị ga-eji malite ozi m nke tata. Agbakwa egwu n'ebe a a na-agbakwa ogene n'ebe a, asị ka aka ụmụ guys sawasịa. Asị bunye anyị ike ka aka ụmụ guys chawasịba arọ. Ekenekwa m unu, bunye anyị ike. Unu na ndị akpọgasị afa ma Elija ma ọsịa ma ọsịrịa, asị ka ike bunye Moses, si bunye anyị ike na onye na-enwere oge ọ dịka onye bụ na stretcher. Ma ụmụnne m ndị nọ Amerịka ebe unu anọ na n'ụwa niile, eji ike na bọs na-asị ololo bọs na-asị si panye unu ike. Anyị nwa ma mụnwa nwoke na-awa nwaanyị a na-awa ọsị panye anyị ike arọ. Gịnị bụ ozi m ji bịa tata? Ozi m ji bịa tata bụ arọ.
ozi nji bịa tata si na tata Ngozichukwuka si na tata na ya na-abịa ka ya kọwaa maka ugbu a, ka ya wele ugbu a wee kọwaa arọ ugbu a, ife ugbu a na arụ nwe. Kedu ife anyị na-ekwu maka ya? Maka na oge ozi mmalite oge n'ime ọnwa abụọ nke ndị Igbo, oge m na-abụ ụwa, oge anyị na-akọwa ife gbasara abụọ n'oge ewesi banye n'oge ndị Igbo. Eji ike nwamba na ololo bọs wee kụọ egwu gbasalụ arọ wee na-asịsị panye anyị ike. Kedu ife m ji webata egwu a tata? Maka na ofekechie na ego bụ ife niile, ofekechie na ego bụ ife niile. Ọ bụrụ ego ka ndị akpọgasịrị afa na-abụ a, ọ bụrụ ya ka fa ji gaa n'iru, ọ bụrụ maka ego ka fa ji gaa n'iru. Amamife, ọ akọ na uche, ọ ịghọta onwe, ịghọta ndị fa bụ. Maka na onye ghọtala onwe ya ma mkpa na-akpa ya, ma mkpa na-akpa obodo, ma mkpa na-akpa ndị nke. Maka na ụwa ndị Igbo bụ ụwa izu. Gị nwa bụ onye Igbo na-ege m ntị, na mụnwa bụ onye Igbo na-ekwu okwu, ekpele ọjị niile anyị na-agọ, otito niile anyị na-enye okike na-asị n'Igbo ga-adị dịka echi, na echi ada agwụ agwụ. Onye ga-eme ka ọ dịka echi? Ọrụ ịmara onwe o wee dịka echi. Maka na onye na-amara onwe, ndị na-amara onwe ji akafe egbu onwe fa. Onya ka Igbo ji sị na nwọtị na-ele na-esi, chee na ọ na-esi isi ụtọ. Apanye anyị ike, apanye anyị ego, anyị weli eme gịnị? Onya bụ ebe ozi ma na-abịa. Ozi ma bụ ịgbalụ ndị Igbo afa, ịgbalụ ndị Igbo afa n'ime akaose. Gịnị bụ akaose? The original ancient record of creation, the oldest record of before creation, pre-creation. Na ife niile anya na-afụ, na ife niile anyị na-afụ n'ụwa anyị na-akpọ ụwa, na o nwere ebe edebebulu, o nwere ebe agụkọla ife niile ọ dị. N'ebe afọ agụkọla ife niile, ọ n'ime ka ogede, ọ n'ime ka ogede fagusila egwu tue arọ. Maka na gịnị ka ọ na-akọwa tata? Okwu mbụ m ji malite ozi mbụ ugbu a na-arọ, ugbu a na-arọ, arọ n'ime oge. Msị na mbịa ka ntụsa ka ịghọta n'oge kwụ ofu ebe, n'oge enwero mmalite na ngwụsị, n'oge enwere isi mbido na isi njedebe. Ma mụ na gị bụ onye Igbo na-aga n'ime oge, na mụ na gị bụ onye Igbo na-aga n'ime oge, na anyị bụ ndị Igbo na-aga n'ime oge. Ugbu a kịta, mụ na gị na anyị bụ ndị Igbo nọ n'oge nke ugbu a. Kedu onye bụ mbụ bụ ugbu ụgha aga, ugbo a aga, arọ ebe nnukwu jedebe ka obele malite, ebe obele malite ka nnukwu jedebe. Nke a na-akọwa na anyị chọọ ịgụkọ oge na anyị ga-ebido ugbu a. Ọ na ugbu a ka ị ga-ebido, ibido ugbu a, nke ndị ọzọ na-akpọ ugbu a n'ime ARONWA. Mana tupu ilue n'ime ugbu a nọ n'ime ARONWA, ị ga-atụlisi si ife ọ na-agwa gị bụ that moment kịta, oge kịta ugbu a. Ụfọdụ ndị Igbo na-akpọ ndụfụ gị bụ onye nwere ndụ, the witnessing of existence, the witnessing of existence. Ndụfụ na
asụsụ nke ma ya asị ndufu nwanwa, ndufu nwanwa, kịta ugbu a, ndufu, right here, witnessing, direct, ndufu, right now, right here, witnessing, direct, ndufu nwanwa. Ọ ebe a ka ị ga-ebido mmalite oge, maka gịnị na ada eje nyaa eje, nyaa gaa na echi na-abịa, mana ugbu a bụ oge. Ọ ife Igbo na-agwa anyị na ugbu a bụ oge, na ugbu a bụ kịta, kịta, taanụ, taanụ, kịta, n'ime taanụ, right now, right here, this minute, this moment, kịta, taanụ, n'ime taanụ, na ugbu a, n'ime oge, direct. Ọ ugbu a kịta taanụ ka iji wee na-eche taanụ bụ afọ, kịta na taanụ bụ afọ, n'ime izu nke anyị nọ n'ime, izu nke a, n'ime ọnwa nke anyị nọ n'ime, n'ime arọ, n'ime arọ nke a, n'ime arọ nke a, ọ bụrụ arọ nke gara aga, ọ ga-ana. You can't affect it. Ịma mgbanwe nwe, ịma ndozi nwe, omego bụ na omego, ịma mgbanwe nwe, ịma nga ebe a, ịchọ ịga ebe a, maka na o nwere ụzọ. Ịchọ ịga nyaa, ịchọ ịga echi, ọta ka ị ga-eji. Nke a bụ another science, nke a bụ mmụta ọzọ m ga-ewepụta oge wee wulie. Ịchọ ịga nyaa na ịga echi, n'ọkụ ugbu a, n'ime ugbu a ka ị ga-amalite. Ekenekwa m unu ụmụnne m, ya n'oge tata, ọnya bụ ife anyị bịalụ ka anyị gbulie, ọnya bụ ife anyị bịa ka anyị kọọ, ọnya ka m ji wee were egwu Ejike Nwamba wee malite. Ya bụ ozi m ji bịa tata n'izu gara aga, izu ụka gara aga, ka anyị kwesị iweta ozi a n'isi njedebe, mana o tobele ogologo. Maka ifi na o tobele ogologo, m wee kwụsị ya, gbubeli ya, si abịa tata ka anyị kọtọpụ a. Tata anyị na-abịa ịkwụsị ya, ka anyị ga-alụtụ aka n'ife anyị na-alụtụ buli aka oge ọbụla. Kedu ife anyị ji akọ ife a? Kedu ife o ji dị mkpa na ịmụ nwa anyị? Kedu ife o ji dị mkpa na ịmụ ụwa nke anyị? Kedu ife o ji dị mkpa na onye Igbo ma onwe? Kedu ife o ji dị mkpa na onye Igbo ma ụwa nke? Maka na ịmalụ onwe, iwe ịmalụ dịka ndị Igbo si kwu na amala ife bụ ya, mana amala onwe bụ ọnwụ. Na anọ site na mmalụ onwe ka ndụ ji adị, site na mmalụ onwe ka ndụ ji adị. Maka na gịnị? Dịka Igbo si gwa anyị, dịka arọ si gwa anyị, dịka oge si gwa anyị, na oge kwa ofu ebe, anyị bụ ndị na-aga n'ime oge. Ekenekwa m unu, mụ na udumekwa. Maka na anyị kọsịa ife anyị na-akọ tata, anyị ewelozie ife a wee kụọ anyị isi. O wee bụrụ maka ya ụmụnne m, ama m na-arụ ụdị onye ọbụla tata bụ mbọsị afọ. Wee na-ajụ sị, gịnị bụ oge? Gịnị na-akụ? Gịnị na-akụ? Ọ bụ ekwe na-akụ ka ọ bụ ogene na-akụ? Kedu ife na-akụ? Gịnị na-akụ? Ị na-ajụ m ife na-akụ? Ana m ajụ ife na-akụ? Ị maala ife na-akụ? Ị marọ ife na-akụ? O nwero ka ị mara ife na-akụ? Maka na nke ọbụla ịma asị gị na ọ na-akụ, ọ mmadụ ji aka ya mee dozie ya ka o wee bali ya ụlọ. Na ọ bụrụ na isi m kịta na ife na-akụ nọ bụ 7:48, agwa m ịnọ etu nwa bekee si wee buru oge nke nyanwa, n'oge o tinye n'oge nke nyanwa, maka ụlọ oge abalị a. Gịnị na-akụ? Gịnị na-akụ? So ofu onye ka ị nwee ike ịjụnụ, maka na ife na-akụ bụ rhythm of time. Ị mara isi mbidie,
ịmaro isi njedebe ya, ịnọ n'ime na-aga, mana ịmaro mbido na ịmaro njedebe. ka m na-ajụ sị, gịnị na-akụ? Ife na-akụ bụ ọkụkụ. Ọkụkụ na-akụ. Ọkụkụ na-akụ. Ọkụkụ bụ nyanwa na-akụ. Ọkụkụ na-akụ. Nke a pụtara na ịchọọ ịma ife na-akụ, ịjụọ ọkụkụ. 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 Maka gịnị? Na ndị Igbo ji afa zobesia amamife dị iche iche. Na mgbe fa na-agwa gị na anụmanụ ajọ nwere ọkpa na-abụ dịka ọ na-efe efe na afịa abụ ọkụkụ, ọ ife ka ezobe, ọ okwu afa ka ezobe, ọ okwu nọ n'ime aka ose ka ezobe, maka na ọkụkụ. Ọkụkụ mana anyị na-akpọ ya ọkụkụ. Ọnya ka anyị ji wee na-ekwu maka arọ. Arọ obi na-agụ. Arọ obi na-agụ. Ofekasị na obi na-agụ. Obi na-agụ maka na obi na-agụ mmụọ. Arọ obi na-agụ. Ụfọdụ asị na arọ obi na-agụ ịkpọ ya nkenke, mana anyị aghọtago nọọ arọ obi na-agụ oge, obi na-agụ ọkụkụ. Obi na-agụ ọkụkụ, the arrow of time. Ọnyanwa bụ onye na-ebu nọ n'ime oge na-aga mụ na gị. Ọ na-agba mụ na ya na-agbaghalị. Anyị amarọ mmalite, anyị amarọ njedebe, maka na nke enyela anyị bụ nke enyela anyị time zone. Zone n'ime oge ịma na-ama mbido na ịma na nke na-amara nkwụsị. Nke a na-ezikọ na ndị Igbo na-ekwu maka oge. Anyị na-ekwu maka oge. Ife Igbo na-ekwu maka oge bụ ogige. Ogige. Ogige dịka anyị si malite atụmatụ anyị tata, anyị si ARONWA ugbu a. Ugbu a. Ugbu a. Kịta. Ugbu a. Kịta. Kịta. Right now. This moment. Ugbu a. Kịta. Kịta. Ndofu nwa. Ndofu nwa. Ndofu nwa. Ndofu. Ndofu right now. The witnessing. The direct witnesser of this moment. Ndofu nwa. Ndofu nwa. Na ndofu nwa ma kịta ma arọ ma izu. Arọ na-ekwu bụ ọnwa gbaa 13. Adị m ekwu maka arọ obi na-agụ oge. Ọ dị iche. Arọ obi na-agụ oge ka Igbo ji wee chịkọọ. Ka Igbo ji wee chịkọọ ọnwa nke na-agba ugboro one 13. 13. Ọnya ka ọnwa ji wee bido wee ka Igbo ji chịkọọ ọnwa. Mana Igbo chọọ ịchịkọ ya n'izu. Igbo chọọ ịchịkọ ya n'izu. Ọ chịkọọ ọnya n'oru na-anọ n'ofu 91 weeks. Izu Igbo. Ọchịkọ ọnya n'ọnwa onye gị abalị oru na asatọ 28, ma ọ bụ ọgụ. Maka na ọ nwere ife kpatala Igbo ji nyechaa afa etu o si nye. Ọ sị na olue na 12 orughalịa. Na olue na 12 orughalịa. Ya na oru bụ orughalị. Maka gịnị? Na ilue na ili eliena.
mana isi na iteghete banye n'ili eliela. Nke a bụ anyị chọọ ịkọwa mkpụrụ nọmbas, anyị agawazi ya na nke a ya na mama mba n'ime nke a ụtụtụ tata. Mana ife m chọọ ka anyị ghọta bụ na o nwere ife kpata Igbo ji wee kpọọ oru ọgụ, dịka anyị si ekwu ọgụ arọ ya na arọ anyị na-ekwu maka ya kịta abụrụ maka arọ bi n'agụ maọbụ arọ obi na-agụ oge ọgụ oge na arọ m na-ekwu bụ ọgụ oge gụọ ọnwa 13, ọgụ oge gụkọta ọnwa 13 inweta ofu arọ ndị Igbo. Ọgụ oge arọ obi na-agụ oge ọgụkọ 13 inweta ofu arọ ndị Igbo. N'ife m ji nke a akọwa bụ na asị gị jụwa ọkụkụ ife na-akụ, maka na ọkụkụ ghọta na oge ọkụkụ ka Igbo ji agụkọ ya bụ oge, maka na ịma mfụ arọ efuro arọ obi na-agụ oge ọmụmụ ka ọ bụ ịma mfụ a oge ọ na-agụ ya bụ oge, maka na ọmụmụ ka ọ bụ arọ bi na-agụ ịma mfịa ọmụmụ ka ọ bụ ịma mfịa. Si ife ị ga-afụ bụ ife ndị ọzọ Igbo ji nye gị ntụziaka faji agụ oge, dịka m si kọwa ife dịka anwụ, ife dịka ọnwa, ife dịka ọkụkọ na ife dịka ịnyịnya. Ya na oge na onwe na-ene anya bụ gịnị? Ọ bụ ogige, n'ime ogige chi, n'ime ogige chi, ogige chi nke gị nwa bụ onye Igbo na-ege ntị nọ ya kịta, ogige chi nke mụnwa bụ onye na-ekwu okwu anọ ya kịta. N'ime ogige chi nke ugbu a nọ ebe a mụ na unu na-akpa kịta, nọ ebe a mụ na unu na-akpa n'ime tata bụ afọ, n'ime izu nke a mụ na unu na ebe a na-akpa, n'ime ọnwa nke a mụ na unu na ebe a na-akpa, n'ime arọ nke a ọnwa one na arọ nke a mụ na unu na-akpa. Ya na ogige zone of usefulness, zone of usefulness. O nwere ife ọzọ iji oge eme na-abụrụ ịba ụlọ, na-abụrụ ife ị ga-emepụta. Ọnya kpata na nya agana na echi na-abịa abịa, mana ugbu a bụ oge, ugbu a bụ oge, kịta bụ oge, kịta mụ na gị nọ bụ oge, ugbu a bụ oge, kịta bụ oge. Ka m bịakwanụ adịkwa ama ọ bụrụ na ọ nwere ozi ya. Ka m bịakwanụ. The volume of your Facebook live is streaming low. Okay, my volume is quite low. Thanks. Ka anyị bịakwanụ ka anyị mara ebe mmiri si baa n'opi ụgbọgụrụ na ndị Igbo kwulie n'okwu. Ka anyị mara ebe mmiri si baa n'opi ụgbọgụrụ. Ka m chọọ the mic. Yeah, it's absolutely maximum, absolutely on a maximum. Nke a pụtara na ọmụnwa ya na-eti mkpu, nke a pụtara na ọmụnwa ga na-eti mkpu, maka na voice the maximum, volume is absolutely maximum. Nne dalụrụ nne, thank you. Ekene ọma. Nke a bụ na voice m dị very low, mana aga m ewenitie, unu eweniwe. Aha, ekene ọma. Ya na m na-asị chelụkwanụ ka amalife aka na-ekwu. We are watching, so aha. Ya na ife m na-akọwa bụ n'ime ogige, n'ime ogige, n'ife oge Igbo na-ekwu maka oge, ife anyị na-ene anya bụ ogige
n'ime ogige that zone of usefulness ife ị ga-eji gboo mkpa. Ọnya ka m ji malite n'ịbụ abụ eji itinye egwu ejike nwa mbụ ya ka m ji bido n'egwu a fa gụrụ wee malite maka na fa kwụsị kwarọ ka anyị wee ghọta na ọtụtụ ife bụ ife dị nzuzo n'ala Igbo na ndụ onye Igbo na Igbo na-agwa anyị maka oge ife ị na-enebe anya ya bụ ogige ndụ nke anyị dị na kịta, ogige ndụ ịnọ na kịta, ogige kịta ugbu a dịka m si kwu ugbu a n'ime ugbu a maka na ugbu a ka ị na-ene anya nya agana echi ka na-abịa mana ọ n'ugbu a ndụfụ ndụ nke fụlụ oge a kịta n'ime ndụ nke na-witness oge a kịta. Kedu oge ọ na-ekwu maka ya? Time zone. Kedu ife o ji akpọli ya ogige time zone? Maka na ọ n'ime oge a ka ị nwee ike imepụta ife usefulness. O iji alara ụla, iji agụ egwu, iji asụ ọfịa, ife ndị a niile bụ gịnị? Usefulness. Maka gịnị? Na-edigo, na-ede, na ịnọ. You are within. You are consciously within. Na ịma na ịnọ. Ogodo na ịmarọ na ịnọ. Other witnesses of life. Ndị ọzọ nọ ndụ, ndị ọzọ na-witness ndụ ma na ịnọ. For example, aja nọ n'azụ nọ. Ikekwe na ọmarọ na ọnọ. Amarọ m consciousness ya, amarọ m conscious level ya, mana mụnwa na-witness ndụ within now. Anyị ncha nọ within that same time zone. Mana aja dị n'azụ. Amarọ m ife aja na-witness maka na amarọ m conscious, amarọ m level ndụ ọ dị. Amarọ m ka o si afụ m, amarọ m ka o si akọwa m, ma mụnwa na-asụ Igbo, mụnwa na-akọwa ife m na-afụ na-asị na aja dị m n'azụ. Ya na anyị ncha nọ within the same ogige zone, within that time zone. Ya na a na-ajụ ọzọ, gịnị na-akụ? Gịnị na-akụ? Gịnị na-akụ? Dịka anyị si kwu na ọkụkụ na-akụ, mana gịnị na-akụ? In times of na-asị gịnị na-akụ? Ịsata akụana, ịsa akụana. Ama m jụọ aja nọ m n'azụ, amarọ m maka na m amarọ etu o si akọwa oge. Mana jụọ anwụ ọfụ, maka na nwa ọfụ abụrụ aja, ọ bụ mmadụ. Ka ị mala etu nwa ọfụ si akọwa oge. Jụọ nwa ebu n'afọ, jụọ nwa nọ n'afọ. Nwa nọ n'afọ, gị nwa bụ onye na-akọwa, gị nwa bụ one of those witnesses. Gị nwa nọ na-witness life within the same time zone, n'ime ogige, n'ime oge, n'ime ogige nke a, n'ime that time zone. Ugbu a gị nwa na-ekwulu nwa ọnụ, gị nwa na-asị na ọ dị ọnwa na-abụ, na ọ dị ọnwa ịsaa, ọgwale na ọ dị ọnwa ịsaa. Ife anyị ji eme, ife m ji agbalị nke a bụ ka anyị ghọta ebe ugbu a nọ na mkpa ugbu a dị, maka na site n'ime ka mgbanwe ji abịa. Ọ mgbanwe ka anyị na-ekwu maka ya, ịdị mma ka anyị na-ekwu maka ya. Maka na gịnị? Na nkụzi m niile na-agbado ụkwụ n'ofu ebe. N'Igbo sị na fa ga-adị, na anyị ga-adị dịka echi, na echi ada agwụ agwụ. Mana ofu Igbo agwala anyị sị na amala ife bụ ọya, na amala ọnwa bụ ọnwụ. Ndị Igbo ama onwe fata, ndị Igbo ama oge fata, ndị Igbo ama ụbọchị fata, ndị Igbo ama ife bụ ụbọchị fata, ndị Igbo ama ife bụ arọfa. Kedu ebe arọ Igbo bido? Kedu ebe oge Igbo bido? Maka na Igbo na-atụzi aka n'ife nwa bekee nyere ya, na n'oge ụbọchị na-ebido 12 midnight, 12 am to 12 noon. Ọ ife nwa bekee nye, mana Igbo gwa anyị na ọ bụrụ etu aka ọ dị. Na nwa amụrụ
ka ọkụkụ nabalụ tata m na-agwa gị okwu na mpụta kene gị sị ekene mgbọsị afọ, mana nke bụ eziokwu na ịnọrọzi n'afọ na ịbago nkwụ, ịnọ na nkwụ ka na-abụ na nwa amụ n'ugbu a ka ọkụkụ naba na-arụla na ọ baa na nkwụ, maka na ọka igbo si agụ oge. Kedu ife iji agụ oge ya etu a? Kedu ife o ji dị mkpa na ịma ịgụ oge ya etu a? Ka ndụ gị wee baala ya ulu, ka ị wee nwee ike imepụta nwa ife. Maka na anụ na-agba n'ụwa ya n'ụwa ya n'ụwa ya. Nwa bekee tinyela oge nke nyanwa, maka na nwa bekee na ụwa ya dị iche. Dịka m si na-akọwa, ụwa ndị igbo bụ ụwa izu. Ụwa ndị igbo bụ ụwa izu. Biko dee ya na comment box. Nkụzi a na-enye kamgbe arọ ịnọ gara aga, ana m akpọ afọ ụwa nwa bekee. Biko gịnị bụ ụwa nwa bekee? Ka ụwa igbo bụ ụwa izu. Depụtalụ m ya na comment box ka mmalụdo mmadụ onye na-elota ife, mmadụ onye na-eche ife niile a na-akọwa na-esie na-aghọta kedu ife nwa bekee na-akpọ ụwa ya. Ụwa igbo bụ ụwa izu. Kedu ife bụ ụwa nwa bekee? Depụta ya na comment box. Mmesịa ka ngwa ka nsị gị na ịmakwa ya ị na-ege ntị. Ụwa nwa bekee dị iche n'ụwa igbo, maka na etu nwa bekee si fụ ụwa ya, igbo nwee ka fa si fụ ụwa ya. Nwa bekee fụrụ ụwa ya n'etu o si fụ ụwa ya, ka anyanwa bụ nwa bekee wee dị ka echi na-agwụrụ agwụ. Ọnya ka ọ ga-eji bụ ọgbagwojue nwa bekee anya, maọbụ ọgbajue enyi isi. Ọ sị ka ya wepụta population control policy. Maka gịnị? Na agbachi unu nkịtị ka unu si amụ dịka ube okike, unu amụsa akali anya ka amalụ mmadụ onye ya egbu. Ọnya kpata gịnị? Na Bill Gates kwuru na mmadụ one how many millions ka a ga-ewepụ tupu elue 2030. Enye m nkụzi a tupu na Nigeria, nye unu the exact figure tupu na Nigeria. Ọ bụrụ ife mbịa ịkụzi tata, mana okwu na a ga-ewepụ ọtụtụ ndị mmadụ maka na population na-etoju. Kedu ife o ji agba mbịa? Ọ bụ ndị nke ka ọ na-ewepụ? Mba, ndị ọzọ na-abụrụ ndị ọcha, na-abụrụ ndị nke. Maka nyanwachi ọka ka fadidi ka eti na-ada agwụ agwụ. Mgbe m bịa wee bido egwu ejike nwa mbụ ya na enyi nwoke ka faraguo egwu bụ so ụtọ, Chukwu bunye anyị ike, maka na anyị chọrọ ike. Ka m si na ọ bụrụ ọsọ ego ka eji adị, maka na onye ji ego mana ọ marọ ife eji ego eme, ọfụ na ego bụ akwụkwọ na gbamgbam, akwụkwọ nkịtị na gbamgbam. Gịnị na-akụ? Si jụọ nwa ebu n'afọ, jụọ nwa ebu n'afọ, jụọ nwa ọfụ ife na-akụ. Ife ọ ga-agwa anyị bụ nwa amụlọ ọfụ ga-agwadebe na ife ọma na-akụ n'obe ịṅụ ala, nye ala ka ọnwa ọgwụsigo. Ọ chọrọ ịma, ọ marọ ma ụtụtụ, ọ marọ ma efife, ma marọ ma abalị, gị nye ala ka ọnwa. Kedu ife ọ na-akọwa? Again the same thing. Ịba ulu ife na-akụ n'ụbụ, ife eji ajụ ife na-akụ n'ụbụ ka e wee baa ulu. Ife baalụ nwa ọfụ ulu at that time bụ na agụụ na agụa, nye ala ka ọnwa. Enyekwana ya ji na o nwere eze, ọma ntanwu ji. Enyekwana ya nri akpụ, ọkarụ mụta ịnụ ife, ọ ga-agbadie. Ma gị nye ala nọ nke aka n'ime oge ọ nọ n'oge a, ala ka ọ ya aṅụ. Mana ọ na-aṅụ mmiri, mana ọ bụrụ mmiri na-agụ oge a, maka na mmiri ama nju afọ. Nke a ka anyị ji mmanụ na oge anyị na-ekwu maka ya bụ zone of usefulness. Na ịgbatị anya, ịmarọ mbidie, ịmarọ njedebe, na ọ na-aga, mana ọ n'ofu ebe, mana ngenwa na-aga. Maka na ngenwa na-aga, ichee na oge na-aga, maka na ọ na-eji na-efu na-eji, ichee na ọ na-aga, na ọ na-aga, mana ọ ngenwa na-aga.
onye na-aga njem n'ime oge, onye na-agụkọli, onye nọ n'isi na-ebugharị ife ndị a niile bụ arọ. Obi na-agụ oge, kedu ife anyị kpọrọ ya? Arọ, obi na-agụ oge. Ọnya ka anyị ji wee nye kpọọ onye ife anyị kpọrọ oge mbụ si nọ arrow of time, the arrow of time. Ọ bụrụ ọmụnwa na gị na-agụkọ the arrow of time. Anyị enwere ike maka na ebe ọ na-eteka, ebe ọ nọ eteka, oge anyị nwanwe n'ime dịka ideta obere mkpịsị aka na mmiri tụkwasị. Maka na idetu mkpịsị aka na mmiri tụkwasị, mmiri ka nkụ, onwero ka ịmali ya, onwero ka inwe ike ịgụkọ ya. Ya na sọsọ ife na-agụkọ bụ nke nwa mkpịsị a, nke a iji wee bụrụ onye dị ndụ na-eku ume n'ime ya. Na ogige iji emepụta ife, ogige, n'ime ogige a ka iji emepụta ife. Iji akpụ ite, ka iji akpụ iko, ka iji esi nri, ka iji azụ ụlọ. Ogige iji emepụta ife. N'ime oge a ka ị nwee ike ịbụ oge na-aṅụ ala, na oge ị nwee ike ị na-egbu igbe, na oge ị na-aga ije, na oge ị na-ekwu okwu, na oge ị na-alụ ọlụ, na oge isi na nwata pụwa bụrụ okenye. Ife ndị a niile bụ oge iji emepụta ife. Ya na ịnọ na njem ịdịrọ statik, onwero ife ga-eme ka etu ịdị n'ime arọ iri gara aga ka ịdị akịta, maka na ọ na-agbanwe, ị na-agbanwe. Mana maka ife na ịnọ n'ime time zone a, n'ime ogige a, ka ị ga-eji nwee ike iwepụta mgbanwe. Ọnya kpata arọ binago ji bụrụ mmụọ na-ebute ife ọma, na-eweta ọganiru, na-eweta ọmụmụ. Ọnya ka o ji bụrụ mmụọ na-eweta ọmụmụ. Ọ n'ime oge ka ị nwee ike iweta uto, ọmụmụ na mmụwanye. Ọmụmụ na mmụwanye, ọnya ka iji nweta ya. Maka na ọ n'ime ka ị nwee ike iji, ọ n'ime oge ka ị nwee ike iji si na ka ọ dị nyaa na ọma ndị etu a taa. Ya ka m ji wee kwuo n'oge gara aga si na Igbo na-achụ arọ, na Igbo na-achụ arọ, na-agụ arọ n'ụbọchị, n'uchichi mgbọsị arọ nke na-aga aga na-akwụsị. Na Igbo na-achụ arọ maka na ọ ga-afọ ka ọ na-ekwughalị, ọ ga-aka ọ na-ekwughalị ife ọbụla bụnyanwa bụ ife na-agarụ ka o si kwesị n'arọ nke na-aga aga, ka ọ na-abanye n'arọ nke ọfụ, ka ọ na-ekwughalị ya. Invocation and admonition, ka ọ na-ekwughalị ya na etu o si dị na mbụ, na ọ ya agbanwe. Ya na oge ka iji agbanwe, ọnya ka iji abụọ iyi ụwa. Ọ bụrụ na ị nọrọ n'ogige oge, ịma mbọ iyi ụwa. Ọnya ka iji abụọ iyi ụwa, ka ị gbanwee ife emebu na mbụ tupu ịpụta n'ife. Maka na oge bụ ofu ebe ka ọ dị. Oge bụ ofu ebe ka ọ dị. Ọ dị agbanwe, onwere isi mbido, onwere isi njedebe. Nke a na-akọwa na iwe ike ịbanye n'ime ịghọta kịta, ịghọta ugbu a, inwe ike isite n'ugbu a gbanwee nkwa ekwe nyaa, inwe ike isite n'ugbu a wepụta ọkammụọ echi. Ọnya ka m ji si n'Igbo na ngwụsị arọ, n'Igbo na-achụ arọ, maka ọ na-achụ arọ nke gara aga. N'ime oge a ka ọ na-achụ nke na-aga aga, nke na-agafe agafe. Were oge a ọ na-achụ arọ nke na-agafe agafe wee kwughalịa. Maka na gịnị? Na oge ka eji abụ olu, zone of usefulness, time zone of usefulness.
so ife ndị a niile bụ ife zolo ezo na mmụ anyị na-ekwu maka ya bụ mụ onwe m, gị onwe na mụ ị na-ekwu maka ya na ọ bụrụ ife a ịfụ nke a ịfụ anyị na-akpọ ngozi, ọ bụrụ ebe a ka o bido, ọ bụrụ ebe a ka o jedebe. Na nke a dịka enyinyo ife a anyị na-akpọ ngozi, na mụ bukalịlụ ngozi, mụ ka ngozi, mụ ka onye a na-ebe a, maka na ọ site na mmụ a ka iji wee bịa na mbụ. Mụ mbụ mbo mbụ, iwepụ inweta bụ, iwepụ bụ inwe mụ. Ife ndị a niile bụ ofu bulu ibu, ofu pelu mpe. Na mmụ ị na-ene anya bụ onye anyị na-afụ na ọ karịlụ ife anyị na-afụ ị na-akpọ ngozi. Ya na mụ ngozi anyị na-afụ bụ mbawanye mụ, dịka gị bụ nwa si bụrụ mbawanye nne na nna, dịka gị bụ nwa si bụrụ mwanye maọbụ mbawanye nne na nna, maka onwere ebe ọzọ isipụta, onwere ebe ọzọ anyị sipụta. Ya na ọmụ na-agbanwe n'ime oge. Ọmụ mụ bụ nyanwa na-agbanwe n'ime oge, na-agbanwe na-abawanye n'ime oge. Oge ada agbanwe, oge ada agbanwe, mana ọmụ na-agbanwe n'ime oge. Oge ada agbanwe maka na oge kwụ ofu ebe, oge na ofu ebe, mana ọmụ na-agbanwe n'ime oge. Ya na ịghọtịa ghọtamie ya, iwe ike ijie wee sị na nwata ṅụli iyi ụwa, na nke a ama mme na nke a ga-eme, na ị ga-agbanwe maka na ọ n'ime oge ka ị ga-agbanwe. Ya na oge bụ ọgwụ, oge bụ ọgwụ. Oge dị ka mma iji ebe ife. Oge bụ tool ife ị ga-eji mee ife ị na-emepụta ife. Ndị mbụ ndị Igbo na-ekwu maka ya, ndị mbụ ndị Igbo na-ekwu maka ya na ịbụ ụmụ ndị mbụ. Ndị mbụ bụ ndị bụ ụzọ wee nye gị, wee mee nchọpụta gbasara gị, dịka anyị si ekwu arọ binagụ, arọ binagụ, arọ binagụ na ndị ichie na anyị, arọ binagụ na ndị ichie yi, arọ na ndị ichie yi. Maka gịnị? Ọfa bụ ụzọ, ọfa bụ ndị mmalite, ọfa bụ ụzọ. Ya na arọ dịka great great grandparent of ndị ichie. Arọ bụ great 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 of ndị ichie. Ndị ichie bụ great great. Mụ na gị bụ ugbu a, mụ na gị bụ kịta, mụ na gị nwa kịta n'ime this time zone bụ kịta. Ndị ọzọ ka na-abịa echi. Ifugo dị etufa si wee gbakọọ, dịka anyị si kwu n'oge ndị Igbo bụ ofu ebe ka ọ dị, mana ebe amụsala amụsa na mbawanye fa niile gbakọrọ ọnụ. Maka gịnị? Nọ ụwa izu ndị Igbo, n'ụwa ndị Igbo bụ ụwa izu na ọ gbasara agbasa, interconnectedness, the link. Ya na ebe anyị na-afụ the time zone na onwero nke kwụrụ onwe ya, na nke ọbụla bịa n'ukwudolu n'enu ibie, nke ọbụla bịa n'ukwudolu n'enu ibie, fa wele nke ya akwale akwale. Dịka m si na-ekwu na ndị Igbo zobere ọtụtụ ife ezobe. Ịbanye n'ọfịa, o nwelu elili a na-akpọ akwali. Akwali ada adobe adobe, akwali
ada etibe etibe. Ọnya ka o ji bụrụ elili nke kasị elili ị ga-afụ n'ọfịa. Akwali ada etibe etibe maka na link ọ bụ afịfịa na-ekodo na gịlịgịlị afịfịa na-eko n'elu osisi ndị ọzọ. Mana mụ na gị ma na enwere arọ a na-akpọ akwali ọmụmụ. Akwali ọmụmụ na-ebute ọmụmụ, na-ebute ụba, na-ebute mmụwanye, na-ebute ọganihu ya na chi na-alụ ọlụ. Maka na ife ọbụla chi gị, akala ọbụla chi gị nyere, ife ọbụla ị na-ayọ chi ka ọ wepụta, akwali bụ nyanwa na-ebupụta ife. Akwali ọmụmụ. Mana akwali ọmụmụ nọ na mmụwanye mmadụ na nne mfa, na nna mfa, na nna nna mfa, na nna nna mfa, na mmụnwa, na ndị anyị ga-amụta, na ndị ị ga-amụta, na ndị ị ga-amụta. The same link, the same the same link, the same interconnectedness. Akwali. Mana tata anyị ada akọ maka akwali. Ife anyị na-akọ bụ maka oge. Anyị ada akọ maka akwali ọmụmụ. Ife m na-ezikọ bụ ka anyị ghọta na ife anyị na-asụ n'asụsụ Igbo na okwu anyị na-ekwu okwu Igbo abụrụ okwu ofeke. Na okwu Igbo abụrụ okwu ofeke. N'ime asụsụ Igbo na-asụ ka ọtụtụ ife bụ ọgwụ. Ife bụ ọgwụ. Ọgwụ bụ gịnị? Eme ọgwụ. Ife ọbụla bụ nyanwa bụ ife ndị Igbo, dịka ndị Igbo sikwu na si ife a na-afụrọ ka eme bụ ọnwụ. Nke a na-agwa gị na ọ nwere ife Igbo na-enwere ọgwụ a. Na ife abụọ ọgwụ bụ eme ọgwụ. Nke ọbụla na-enye ya nsogbu, ọ na-awa ya isi na ọgwụ a bụ ife ga-abịa nwa isi ọwụwa afọ akwụsị. Ọnya bụ ọgwụ. Eme ọgwụ. Ya na ndị mbụ ị na-ene anya ọfanwa bụ ndị bụ ụzọ, maka na ọfa bụ ụzọ. Oke nkịta bụ ụzọ. Agụ nwa ọfịa. Oke nkịta bụ ụzọ. Agụ nwa ọfịa. Ugo mma. Agwọ tụrụ mbe. Ege ntị. Ụkwụ na-agba mgba. Eze nwudene. N'afọ otutu ụfa dị n'iche n'iche. Na ndị a n'ọfa bụ ndị bụ ụzọ wee hazie oge. Maka gịnị? Na anyị bụ ụmụnta. Ọ gịnwa bụ nne, gịnwa bụ nna, bụ gịnwa na-ezi nwa ụzọ. Ịgbachie nkịtị, ọnyụ a n'ike olie n'ọnụ. Ọ gị na ezie ụzọ. Ndị afọ bụ ndị mbụ bụ ụzọ tọọ ndị ntọ na anyị oge. Ndị ntọ anyị oge nke ndị Igbo gwala anyị maka oge. Ọfa gwala anyị maka ife na-akụ. Ọfa gwala anyị maka arọ. Ọfa gwala anyị maka izu. Ọfa bụ ndị nyere anyị oge site n'ife fafụ na etufasifu dịka m sikwu. Observation of truth, not theory. Not because onye ọbụla ma sayensị na-aghọta ife m na-akụ maka ya kịta. That theory is just a concept theory, mana the observation of the absolute truth. Nke afọ ị na-afụ anya were anya afụ malia gụkọ ọnya oziko nọ etu o si bụrụ ọnya ka o ji wee nye gị this ọkụkụ na etu ọzọ fasi agụ oge. Ya na ndị mbụ chọpụtara ya ji nchọpụta nke doro anya, ọ bụrụ nke fana aka fada aka oge fa ọ nchọpụta fa ka fa ji wee tụ ntọala oge ndị Igbo. Oge nwa bekee bụ etu nwa bekee si wee mee nchọpụta oge nke nyanwa. Dịka m si kọwa, nwa bekee nọ n'obodo oyi na-atụ.
ugbu a mụ na gị nọ maka sayensị nwa bekee agbanwee n'ụwa ya. mana mbụ na mbụ nwa bekee nọ n'oyi ọnwa 7 ọnwa 9 na-arọ. nwa bekee nọ na-akpakakpa oyi n'ọnwa 9 na-arọ. oyi dị na bie anyị ọ na-azụ ụkwụ abụrụ anyị mụ na gị na-azụ ụkwụ. anyị nwa bekee na-azụ ụkwụ dịka glaasị, mana glaasị a abụrụ glass no ice mmiri oyi gbakọrọ agbakọ. onwero ifefa na-akụ fama nkụnwu nni ya na oge n'ime oge afa ga-ezo n'okpuru anyị. ifụkwana ife dịka ọtụtụ n'ime anyị bịa n'ụwa nwa bekee ma na o nwere oge ga-abụ olue tuo efifie na-akụ ọchịchị agbana. ya na nwa bekee wepụtala oge nke nyanwa oge ọ ga-eji balia ụlọ ka o wee mepụta nwa ife n'ifi etu okike nke ụwa ya si dị. ọnya ka m ji sị gịnị na-akụ? ị na-ajụ m ife na-akụ? ama m ife m nwachie na ọ na-akụ. ama m na aja dị m n'azụ, mana m amara etu aja si ghọta m nwanne ya n'iru, maka na ọ na nghọta nke m ka m ji akọwa aja. mana ịjụ aja bụ na aja na-ekwu okwu onye maka o si ghọta m nwanne ya n'iru, maka na m amara asụsụ ọ na-asụ. etu a ka o si dị ụwa nwa bekee, etu nwa bekee si ghọta ụwa ya. kama na ife dị iche bụ na mgbe agụụ jụa o wee na-akpaghalị n'ụwa niile wee bịa n'ụwa gị, ọ chọpụta wee sị na ya ga-eme unu ndị ekolonaiz na ekolonaiz. o welụ nghọta ya niile were atụmatụ a niile wee nye. ọ bụrụ ọsọ ndị Igbo ka omelia, ndị omelia ka nkụ, mana ndị Igbo bụ ndị welụzi ife niile nwa bekee na-ekwu n'ofue nke fa kpamkpam. ọnya ka Igbo ji wee sị na amala ife bụ ọya na amala ọnwa bụ ọnwụ. Igbo na-atụ nzu na-awa ọjị na-asị na ị ga-adị dịka echi na echi ada agwụ agwụ. kedu ebe ị ga-adị ma ọ bụ na ị mara onwe? so onye na-amara onwe bụ ozu ebe a tọgbọli aka ọnụ, maka na ndị ọzọ ma onwe wele asụsụ fa, wele oge fa, wele arọ fa. maka na ịma ngwa m na-arọ nwa bekee ka China na-eyuzu, ịma ngwa m na-arọ nwa bekee ka Iran na-eyuzu. onye ọbụla nwere arọ ya, ọ na-arọfe ịghọta arọ nwa bekee. dịka m sikwu ozi a m na-eze adị m abịa izie ka wee sị ka ịrapụ ụwa nwa bekee, maka na ofu osisi adịghị eme ọfịa. anyị ncha bụ ndị nọ n'ụwa kịta, igu na igwe gbaa fa na-ajụlikọta, ya na anyị ga na-ajụlikọta. mana maka na agba abụrụzi na ịma mma onye bụ wee na-ajụlikọta. ọ site n'ime onye bụ ka ị ga-ama wee na-ajụlikọta. mana kịta ịjụ onye Igbo amarọ ife bụ oge ya, onye Igbo amarọ mgbe bụ oge ya. kịta ọtụtụ ndị Igbo na-anaghachi n'ọdịnala ọ na-enyefe nsogbu, maka na elu anyanwa bụ nwa eke chee na ọ bụ nwa oye, nyanwa bụ nwa oye chee na ya bụ nwa nkwụ. maka gịnị? na ọ mara oge nke bụ oge nke nyanwa. ya na ife nwa bekee mee bụ ife ndị mbụ ndị Igbo melụ site n'oge nke ndị Igbo. maka gịnị? na oge nke ndị Igbo n'ụwa ndị Igbo bụ ụwa anwụ dịka m sikwu, agwụ anwụ ụwa anwụ n'ọba agwụ na-ebute anwụ na anwụ bụ nwa agwụ. nke ọzọ nọ n'ime ya bụ anaghị ana. mana ụwa ndị Igbo ụwa anwụ bụ ebe anwụ dị. nke akpata Igbo ji wee nye gị oge n'ime oge nke fa 6 abịa n'ime 6 fanyekwa gị ịnọ na ịnọ 6 p.m. and 6 a.m. na ịgbanwe n'ụbọchị. ọ ife Igbo na-enye gị. maka gịnị? na ife ndị Igbo na-enye nsọpụrụ, sacredness, sacred day and sacred time. ife Igbo na-enye nsọpụrụ
dịka igbo dịka nwa bekee si gị na sacred day bụ mgbọsị ụka Sunday. Igbo sacred day fa bụ mgbọsị eke na eke gịnị eke na eke anwụ. Ya na anwụ dịkwa sacred na ndụ onye igbo maka gịnị na ịma nnọ na anwụ na-eme ife na ọ ga-emerụ gị arụ, ị ga-enye anwụ nsọpụrụ. Igbo wee nye gị oge nke fa nke ọ ga-abụ na iteta n'oge na ị ga-alụ ọlụ 6 7 naanị 11 bife ịkwụsịbago 11 12 ịba mgbachi na 12 to 4 n'efifie na ịpụtago n'anwụ maka na anwụ ga-emerụ gị arụ, maka na anwụ ga-emerụ gị arụ. Ya na igbo na-agbala anwụ ọsọ, igbo na-enye anwụ nsọpụrụ dịka ndị mbụ kele oge nke ndị igbo si wepụta oge nke ndị igbo. Why? Zone of usefulness. Zone of usefulness. Oge ịghọta ka ịghọta na ọ bụrụ iwu bụ na asị gị na ọ bụ 10 ọ bụrụ 10. Ọ ka ndị si wee ghọta nkefa, ka ndị si ghọta ụwafa ka ọ ga-esi balụfa. Ya na nke nwa bekee anyị na-eso bụ oge nwa bekee nyere anyị nke etu o si dị n'obodo mana anyị sobie ọ na-ebutela anyị ọnwụ maka na ọ bụrụ oge anyị kwesịrị ịdị na-eme ife usoro na oge anyị kwesịrị iso ka anyị na-eso. Nke a na-agwa anyị na ife ndị nwa bekee etu a si ghọta bụ Iceman inheritance. They base their timing, they base their time zone na fa akụnyere mkpọrọgwụgwụ oge fa n'ime etu ụwa fa si dị dịka ndị inherit ice. Mụ na gị inheritịrị ice 12 na-akụ 12 11 12 a.m. 11 a.m. 12, sometimes even 10 a.m. between 10 and 4 p.m. Believe me, ịzọ ụkwụ naanị ọkụ ada na-ele anị na-arụ ya ọkụ ịma nkọnye ife that time maka na ọ ya anwụ. Ị ga-eche anwụ ada ije konye ife. Ibulu nwa ma ife ịma nọ n'anwụ dịka Igbo sikwu na ada agwa nwa ma ife pụta n'anwụ. Ada agwa nwa ma ife pụta n'anwụ. Igbo nyeligo oge nke fa ka iweda nọ na n'anwụ. Ọnya ka anyị na-ekwu ịgụ oge Igbo anyanwụ ọnwa enyinyo na ọkụkọ ọ ife Igbo ji agụ oge maka gịnị na anyanwụ ifefa ji anyanwụ afọ bụ gịnị na ofona na ojiena. Ọ ife anyanwụ na-ezike Igbo na ofona na ojiena mana oge ụfọdụ ọ bụrụ ọ bụ na anyanwụ ga-apụta mana ife anyanwụ na-enye gị bụ ife na ọchịchị ka isi etu akwụ ya. Ọnwa bụ ife Igbo ji agụkọ ya na anyanwụ na-agụli ofufo na ojiji ụbọchị. Ọnwa a na-agụkọli izu nke na-enye gị n'ọnwa abalị 18 maọbụ 18. Ya na izu na-efe dịka Igbo si ekwu na izu na-efe nwanyị. Ọnya ka ị eji ghọta na ọnwa ka Igbo ji agụ izu. Ọnya bụ ịdị ime ọfụ na nwanyị dị ime ọfụ asị na izu na-efe maka na Igbo ji ọnwa agụ izu. Ọsịrọ gị na anyanwụ na-efe nwanyị, ọsịrọ gị na anyanwụ efe na nwanyị maka na anyanwụ o jiri anyanwụ agụ izu, o ji ọnwa. Ya na ọkụkụ ife ọkụkụ na-akọnfam gị bụ point of day. Ọkụkụ na-agwa gị ife ọ bụ uwa kịta ọkụkụ a ga-akwa kịta mba maka na ọ naba n'ụla mana ọ teta ụla ọ na-akwa na-agụzili oge point of day, time of day. Enyinyo a ga-agụli time of day mba, enyinyo ga-agụli limited time maka ifi oge anwụ na-acha
maka na o nwere oge anwụ ga-abụ ọpụta efu ịnyịnya iweli egwu oge ọkụkọ a confirm ali ịnyịnya confirm ali ife ịnyịnya na confirm le bụ position of the sun ebe anyanwụ nọ. Ọnya kpatara na efu ịnyịnya oyi n'aka nne ịnọkata efu a n'aka ekpe ịnọkata efu a n'iru ịnọkata efu a n'azụ. Ịnyịnya na confirm ịnyịnya na-agwa gị ebe anyanwụ dị. Ọnya ka ọ ga-eji bụa na 12 midday n'ụbọchị ibula anyanwụ n'isi mgbe anyị ji time agụ oge. Kedu ebe ịnyịnya ị ga-adị oge a? Mee nchọpụta pụrụ n'anyanwụ n'efifie 12 noon ka ị gwa m ebe ịnyịnya ị ga-adị. Onwe oge ọ ga-abụ ọ bụrụ ịma mfu ịnyịnya gị maka na gị na ya na anyanwụ ibu n'isi ra, mana dịka m sikwu na ma elotarozi ka nke a si aga, mana ị ga-eji ịnyịnya wee maka na ife ọ na-akọnfam lee bụ oge anyanwụ ebe anyanwụ nọ. Ọ ife iji ịnyịnya eme ya na ife eke na-agwa gị bụ na ọ na-akọnfam lu gị izu. Eke na-agwa gị isi izu, mmalite izu. Eke na-agwa gị mmalite izu maka na eke ife eke na-agwa gị mmalite izu. Ya na izu ada ebido n'oye, izu ada ebido n'afọ, izu ada ebido na nkwọ, izu na-ebido n'eke. Ya na eke na-enye gị mmalite izu. Ọnwa na-akọnfam lu gị izu. Ọ ebe a ka ọ na-ebido, mana oge ebido n'eke, oge ebido n'oye, oge ebido n'afọ, oge ebido n'eke wee banye n'oye, si n'oye banye n'afọ, si n'afọ banye na nkwọ. Ya na ọnwa ị na-ene anya bụ nwa anwụ maka na anwụ ada apụta n'abalị, anwụ ada eke n'abalị. Mgbe ịma na-afụzi anwụ ebe isi afụ ife anwụ bụ n'ọnwa. Ya na anwụ na ọnwa, anya anwụ na ọnwa bụ ụmụ anwụ, anya anwụ na ọnwa bụ ụmụ anwụ. Ọnya ka nke a ji bụrụ anya anwụ. Ọnwa bụrụ nwa, ọnwa bụrụ nwa. Ọ wepụ a nwee a nwa. Ọ wepụ a nwee a nwa. Ọnwa bụ nwa, ọnwa nwa. Anyanwụ na-agwa gị na ọ bụrụ anwụ. Ya na ọnwa na anyanwụ bụ ụmụ anwụ. Na ọnwa ị na-afụ enwere ife, na ife ị na-afụ n'ọnwa bụ ife site n'anwụ. Mgbe anyanwụ ma na-ezikozi ife, ọ bụrụ na olu oge ịma na-ejizi anyanwụ wee fụ ife, ị ga-esitezi n'ọnwa wee fụ ife anwụ. Ife anwụ ị ga-esi n'ọnwa wee fụ ga-abịa n'abalị, ọ dapụta n'ụbọchị na chi ofufo. Ya na anyanwụ ka ị ga-eji fụa n'oge ụbọchị, mana ọnwa ka ị ga-eji fụa n'oge abalị. Ya na fana abụ site n'anwụ wee na-abịa. Ya na eke ị na-afụ bụ eke. Eke ị na-afụ bụ eke iji to create dị n'ime oge, n'ime time zone, the same time zone, mana the same eke ka iji ekebe. Ọnya ka iji eji time zone ekebe, ka iji asị na n'ụwa nke a na ọma ndị ka ụwa nke ọzọ, na ọ bụrụ na ịṅụli iyi ụwa na nke a na ịma ntụ ime na ịya na nke gara aga na nke a na ị na-ekebie. Ọnya ka ị na-ekebe, ọnya ka iji ekebe. Na ọnwa na same eke ka iji eke, ka onye ọbụla rala okike nke
ka onye ọbụla rata okike nke unu nwekwa n'okike. Ya na ofu eke a ka iji enweta mbọwa splitting. Ọnya ka eke ji bụrụ ọkpala izu, ada izu. Ọnya ka eke ji bụrụ eke nwanyị, nne chukwu, nne okike wepụtalụ nkewa, ọmụmụ na mmụwanye. Ya na ife ọnwa bụ ife anwụ, ọ ife anyị ga-aghọta. Ife ọnwa bụ ife anwụ na ọnwa enwere ife, ka anyị ghọta ya ka o dokwa anyị anya. N'ife anyị na-akọwa tata, na tata anyị na-ekwu maka ya bụ chi ka ọ na-akọwa. Tata na-akọwa mpụta chi, na mụ apụta na chi, na mụ apụta na taa bụ kedu etu a ga-esikwe coming forth, imagine you are emerging through chi. Ọnya ka Igbo ji gwa gị chi abụọ na ịgbawapụta, you emerge. Tata pụta, taa pụta ife, emerge into visibility, into light. You have emerged. So na tata bụ pụta ochi ka anyị na-reflect. Maka na ọ bụ na m abọrọ chi taa, that is it. Ọ bụ na ị bọrọ chi tata, that is it. Ịma mpụta ọzọ, that is it. You're a goner and a goner. Mana chi kano, mana n'oge ma na time zone a abịana n'isi njedebe, ọ kwụsịna. Ya na ya ka iji ekwu maka taa bụ pụta ife, emergence, gbawapụta. Ọ mụ bụ na mbụ, ọnya ka anyị ji wee na-abụ ya bụ abụ n'ozi ndị Igbo, na mụ gbawala abụọ cha ife eke. Etu a ka anyị si wee nwa arọ, mụ gbawa abụọ cha ife eke, ka gịnị wee mee, ka Igbo wee nọdụ wee gụgide wee lue na ụmụ n'ụzọ alụpụsị. Ya na anyanwụ na ọnwa na tata na mụ na arọ, ife ndị a niile nwere nwekọ. Mụ n'ime oge, ife ndị a niile na ndị mbụ na ndị abụọ na ndị atọ, ife ndị a niile nwere nwekọ. Ife jifa bụ akwali, elili na-adị akụbe na onwe ya anya n'otube, ka ịfụ ofu elili ọmụmụ nwa n'otube a, ine onwe ya anya, ifu elili etibe gị na nne, ine nne ya anya, ifu elili etibe ya na nne, ine nne ya anya, ifu elili etibe ya na onye ọzọ. Ọ bụ na elili ya niile dịkodo ọnụ, ị ga-afụ ka ife niile si wee gbakọ. Ọnya bụ uwe izu ndị Igbo, na ife ndị a niile dịkodoro ọnụ. Ọnya bụ akwali, elili njikọ oge, elili na-ejikọ oge, the interconnectedness, the network of owizu, eke, oye, afọ, nkwọ, eke, oye, afọ, nkwọ. The network of owizu bụ akwali, because ife niile a fa niile ebe fa kelo, ebe fa kwesịrị inwe oke n'ime ebe a ka fa gbaa. Ya na oke ekewara fa, maka na mụ na ebe a okewara mụ na ndị mbụ, okewara mụ na nne m, okewara mụ na nne m, maka na the same link, the same interconnectedness. Maka na ị nọ n'ugbu a, okewara gị na nyaa ma ịghọta all this science. Maka na Igbo bụ ejesia n'ọgwụ, na ife a na-akọ maka ya kịta is beyond physics, is beyond biology na-agụ maka ya n'ụlọ akwụkwọ.
na ịghọta ya ifu ka ị nwee ike isi wee manipulate oge ife dị njọ adị mma. mana ife niile a bụ na igbo ime onwe, maka na igbo solu ụzọ onye ọzọ ọfụ ife niile na mkpirikpi na mkpirikpi. Nyaa dị iche na taa, adị m iche fọm nne dị iche fọm nne ya, nne dị iche fọm nne ya. ifu mụ na obodo m abụrụ ofu, mụ na nwanne m abụrụ ofu, sọsọ m ya anọnwụ nke a bụ ụwa nwa bekee nwere afa na akara ogwu n'afịa. ya na elili njikọ oge, the interconnectivity bụ ofu. ya na ife niile ị na-afụ anya, ma ngị nwahụ ma mụ nwahụ ma nne ma nna ahụ ma ụkwụ ogilisa ma ụkwụ ube o ma mmiri dị na ya ahụ ma anị dị na ya ahụ ma ikuku nọ n'ime, ife niile ị na-afụ anya bụ ofu gbawala ịbụa. ya na onye igbo ama nchọchukwu na ịma afụ a ọ bụrụ nwoke dị ọcha gbara afụ ọnụ. you can never see, maka na ịnọ ipelu mpe n'ime oge, ịmarọ mbido ịmarọ njedebe, amaka ị na-anya n'azụ ịma nnelu nwaanya n'ebe ọ malite, amaka ị na-anya n'iru ịma nnelu nwaanya n'ebe o jedebe. maka na onwero njedebe, onwero mbido, onwero njedebe. the arrow of time is facing two directions. gị nwa na onwe ya nọ kịta n'ugbu a, sọsọ ife inwe kịta bụ ugbu a. ọnya ka igbo ji gwa gị sị na kịta bụ oge, taa bụ oge. ịchọọ ka ọ dị mma echi, do it today. ịchọọ ka ịlụta ọrụ ugbo echi, do it today. ịchọọ ka ịmụta nwa echi, be pregnant today. ịchọọ ka ị nwee ezinụlọ echi, nwa nwaanyị today. tata bụ oge. taa is the day you're emerging. It's your first emergence. Forget ya nya na oge ana. tata bụ izizi na-agbawapụta pụta. taa nụ, taa bụ taa, nọ taa bụ nyaa, nọ taa bụ echi. maka nọ taa, nyaa bụ taa mana ọ ga-ana. maka na ife ịma taa ịmara ya nyaa. ọ bụrụ na ịmụ ya nyaa, mebi ike eme ife ike eme taa nyaa, ka taa nyaa butele ọmụmụ na mbawanye. ya anọ ya bụ ife ị na-ene anya na eke bụ that same coming forth. but why that same coming forth parts ofu egbulilu mkpilikpi n'ime ofu afọ nyanwa bụ eke. maka na onye bụ division, divide. mana even though na ọ bụ mkpilikpi ya na mbido ha ya na ofu aka bụ ofu. ya na eke bụ mmalite, na eke mmalite ịbanye oye, ịbanye afọ, ịbanye nkwụ, mana afa ncha niile bụ ofu n'ime izu. ndị igbo ji gwa gị na afa nwanne enwebe edi, na afa nwanne edi bụ enwe. kara elikọ na kara eligba, maka na afa ncha bụ ofu. so kedu ife anyị na-amụli ife ndị a niile dịka nsikwu? maka na ife anyị na-amụli ya bụ maka iji tụsa eziokwu okwu okike. ọ bụrụ Egyptology fasị gị nọ medunete the word of creation. eziokwu na-eji okike ji malite site n'ịkpọ ife afa, n'ife akpọla afa ka ọ ga-abụ. maka na gịnị? na ụwa igbo bụ ụwa izu anọ, ụwa dị unique. maka na igbo aghọtara ọnọdụ a n'ụwa ọ nọ ya kịta. maka na ọ bụ na igbo ghọtara ụwa, o jide ụwa ya jidesie n'ike. maka na ọ nwere ọtụtụ ife igbo ga-emepụtala ụwa ga-abalị ụwa ulu karịa ọma mbụ sọsọ igbo ka ọ ga-abalị ulu. ọ ga-abalị ụwa ndị ọzọ ulu. maka na ụwa igbo bụ ụwa izu. ụwa izu bụ ụwa ogu, ebe ogu na-achị. ụwa nwa bekee dị iche. ụwa nwa bekee bụ alienation. ụwa nwa bekee bụ ụwa alienation world. ọ bụrụ ụwa izu. n'ụwa alienation fụrụ ụwa dịka ebe ife niile nọ na esemokwu
fa nọkọtara ọnụ fa nọrọ n'izu ebe fa kee ka fa kee fa agbarụ ebe bụ oke fa agbarụ. Nwoke dị iche, nwaanyị dị iche, agadi dị iche, nwata dị iche, ọcha dị iche, ojii dị iche. Alienation world amarọ maka chukwu, ọghọtara chukwu, ọfụ chukwu dịka mmadụ, ọfụ chukwu dịka ofu onye nwere ike iwe wee nya tato mgbe bisi obido n'isi. Etu ụwa alienation world si wee dị, ọnya ka nwaanyị ji bụrụ woman, onye ilo man, war of enemy of. Ọnya ka nna na nne ji nọrọ na mgbaghali ọnụ na-ese nne na-anụ nwa, diọkpala na-amụrụ nwa nne ụmụ. Ụwa alienation dị iche, ọ bụrụ ụwa izu. Ụwa izu bụ ụwa ebe ogu na-achị. Ụwa nwa bekee alienation world bụ ebe onye sikalisi ike na-enwe ife niile. Ọnya ka eji enwe kingdom, ebe king na-dominate, ndị ọzọ niile bụ slave. Anịma mpụta na ya. Uwe izu ndị Igbo tata, odibo nwee ike ịka na ya ukwu, ị ga-esi na ya pụta. Odibo nwee ike ịka na ya, mana ụwa nwa bekee ọ dịrị etu a. Ibulu odibo ibu odibo, nwa nwa ibu odibo, nwa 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 ibu odibo, maka na-etu ụwa fasidi. Onye ọbụla nọ n'ọnọdụ nke onwere ofe ejikọrọ ọnụ ya. N'ebe a ka m ga-esi wee weta okwu a n'isi njedebe nke taa, dịka m si wee na-akọwa na tata ka mba atụsa ife ọbụla gbasa arọ, ka anyị wee ghọta na arọ ndị Igbo abụrụ arọ mmadụ, na arọ ụmụaka. Aka bụ mmụọ, aka bụ chi. Arọ ndị aka anyị ada agụ arọ ọzọ na-abụrụ arọ ndị aka, maka na arọ ndị aka ọfa adebela oge, ọfa adebela arọ ya. Na ekenekwa m unu, ọ ga-adị m ga-ejikọla unu maka ife a ịgafụ agụ enene. Ofu nwaanyị dịka o si eme ndị Igbo, nwata nwa agbọghọ bụsọ mma togidelu n'utogide wee mechaa anụ adị, mana o nwere nsọpụrụ, o nwere amamife, ọ marọ ife, o nwere uche, maka na amala ife bụ ọya, mana amala onwe bụ ọnwụ. Ọ na-aya ọya mana ọ n'ụdị o were ọya ọ na-aya wee nụọ dị ife ọ na-akpọ die, ọ mara afa die bụlụ chiedo, ọ marọ die bụlụ nweke, ọ marọ die bụlụ nwa ọya, ọ chọrọ ịmanụ. O nwere afọ ọzọ ọfụlụ ọ ga-akpọ die n'ụwa na-abụrụ ife a. Biko bịa ka ọmọkọ n'azụ ife a, biko na ọ nwekwa onye nwụ na baa na aya ejekwa ozu ife a. Ife ọ na-akpọ dị ebe ife a. Nwoke wee n'ụwa nke ndị mbụ, nwoke nwee ka o si akpa agwa wee jee jụọ ese, kedu ka ọ ga-esi gwuo nwunye ọya? Asịrị ya were ọkpọ tigbuo anya. Nchọpụta o mere, asịrị ya ilu eke nwunye ya ụdọ, maka na ibuli ego n'isi ike anya ụdọ pịagbuo anya ma ebulie pụọ afịa, ebe ọ bụ na igolie dịka ofu nwoke sikwu, na ebe ọ bụ na ya gole ewu goo nwunye ya, maka na ya mere ego n'isi nwunye ya wee nụ anya na-etu ya si wee triti ewu ka ya esi wee triti nwunye after all na ụgwọ ka ya kwụ n'ebe fa na abụọ. Asịrị anya ma enye etu a na enyeli ya ọgwụ oge eje tinye na mmiri ebe nwaanyị na-echu mmiri. Afa nwaanyị a bụ gịnị? Ọnụ ka akụ, ọnụ ka ego. Ọnụ nwoke wee jee tinye ya bụ ọgwụ agwele anya, emee ọgwụ ife na-eme ka ife dị mma. Maka onye Igbo na-agwa unu na ọgwụ bụ ọgwụ dị iche, nsị dị iche. Ọgwụ dị iche, nsị dị iche. Nsị bụ poison. Onye Igbo mara onwe gị, nsị bụ poison. Ọgwụ bụ ife agwọla agwọ,
agwọ ọnya eme ọgwụ. ije kịta na kemis si kemis ya mixeli ya ọgwụ, ije na pharmacist efu pharmacist ọgwụọli ya ọgwụ. ọgwụ bụ ife agwụla agwọ ji eme ọgwụ na-egbu mkpa. nsị bụ poison ya na nwoke eji ọgwụ oge eji wee gwọ nwunye ọya n'ahịa, ọ bụrụ iji ife tigbuo ya. o jee tụnye ya na mmiri esi etu esi gwu ya tụnye na mmiri. olu ya na ụzọ ụtụtụ nwaanyị eku na-etube iyi, olu ezonye ụkwụ na mmiri n'ime oge a di ya afụ bụ ife a ga-esikwa na mmiri a gafe wee jebe ugbo jebe agụ ebe ọ na-arụ ọrụ ugbo. fana abụọ ịpụa n'ụtụtụ lue ife a gafenụ na-agafe na mmiri. ọnụ ka akụzonye ụkwụ na mmiri, mmiri etobe tobe tobe tolu anya n'ụkwụ. ọ chọọ ka o sepụta ụkwụ, akwụkwọ ekwere esepụta. ọkpọba ife a ị ga-afụ agụ enene, ife a ị ga-afụ agụ enene. ife atụgharịa mee ka ọ mara ife na-eme. ọjụọ anya obodo onye na-afa akpọzi m enene. ọkwa m ọnụ ka akụ sia mmụba ọnụ ka akụ ọnụ ka ego enene. ọnụ ka welite ka o jege biti enene. ụkwụ ya delolo n'okwere sepụta enene. achọrọ m esi okwu m na m abụrụ ife a na mkpụrụ m ọnụ ka akụ. ọnya bụ ife abụọ na-abụ mmiri elibelibelibelibelibe tolu anya n'otube. ọ chọọ ka ọ sepụta onwe ya kwere esepụta. ọkpọkwụkwa di ya ọzọ, mana ọ kpọrọ ya die, ọ kpọrọ ya ike ọ kpọrọ ya Uchenna. o nwere afọ ọzọ ọfụ n'ụwa ọ na-akpọ die na-abụrụ ife a, maka na ọ nwere ọya arụ adịrị ya. ana onye nwere ọya a ga-agwụ ya agwọ. ọkpọkwa di ya ọzọ, ọkpọrọ ya die nke ọ na-akpọ ya nwanne ya. ọsịa ife a ị ga-afụ agụ enene, ife a ị ga-afụ agụ enene. ọ bụdo onye na-afa akpọzi m enene, ma ọnụ ka akụ ọnụ ka ego enene. n'ọnụ ka welite ka o jege biti enene. n'ụkwụ m delolo n'okwere sepụta enene. n'afọ m delolo n'okwere sepụta enene. kwazie dị ọma enene. ife atụgharịa sia kwazie dị ọma kwazie dị ọma. ngwanụ na-agbanịnụ na-anwanụ. ọnya bụ kwazie dị ọma. mmiri elibe tobe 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 toluo ife a n'obi, toluo ọnụ ka akụ n'obi. ọnụ ka akụ akpọkwa di ọzọ. ife a ị ga-afụ agụ enene, ife a ị ga-afụ agụ enene, ife a ị ga-afụ agụ enene. ọ bụdo onye na-afa akpọzi m enene, ọ bụdo onye na-afa akpọzi m enene. mụ ọnụ ka akụ ọnụ ka ego enene. n'ọnụ ka welite ka o jege biti ene. n'ụkwụ m delolo n'okwere sepụta enene. n'aka m delolo n'okwere sepụta enene. n'ọkpa m delolo n'okwere sepụta enene. kwazie dị ọma enene. kwazie dị ọma enene. nwa nnụnụ nọ n'ikpele mmiri afụ ka ife ndị a niile na-eme. mmiri na-eto na-eto, nwa nnụnụ akpọ ọnya ọnụ ka akụ, ọnụ ka akụ kpọọ ọnya di m, ọnụ ka akụ kpọọ ọnya di m, kpọọ ọnya di m, ọnụ ka akụ asị gị kpọọ ọnya di m, kpọọ ọnya di m.
ọnụ ka akụ atụgharịkwa ife a ịgafu agụ enene ife a ịgafu agụ enene dimo ife a ịgafu agụ enene dimo ife a ịgafu agụ enene ọ bụdo onye nafa akpọzi m enene ọ bụdo onye nafa akpọzi m enene ọkwụ ọnụ ka akụ n'oke ego enene ọ bụ ọnụ ka akụ n'oke ego enene n'okwu m delulu n'ọkwere sepụta enene n'ọkpa m delulu n'ọkwere sepụta enene kwasị ebi ọma enene mmiri etobe ya n'ọnụ mgbe anụ na-akpọ ọnya si ya ọnụ kakụ asị gị kpọọ ọnya di m ọnụ kakụ kpọọ ọnya di m ọnụ kakụ kpọọ ọnya di m mmiri na-achọ itoluzi ọnụ kakụ n'ọnụ mgbe ọnụ kakụ kpọlịa dimo ịgafu agụ enene dimo ịgafu agụ enene dimo ịgafu agụ enene dimo ịgafu agụ enene ọ bụdo onye nafa akpọzi m enene ọ bụdo onye nafa akpọzi m enene ọkwụ ọnụ ka akụ n'oke ego enene n'ọnụ ka welite ka o jege dịji enene delulu n'ọkwere sepụta enene n'aka m delulu n'ọkwere sepụta enene n'ọkpa m delulu n'ọkwere sepụta enene ife agbaba na mmiri bịa wepụta ọgwụ enyere ya mmiri taa osepụta nwunye mmiri elirozia ugwu bụ nkwanyelụ amala ife bụ ya amala onwe bụ mgbosi mmadụ mala onwe mgbosi aka ọ na-adịrị mgbosi mmadụ ma ife na-ayị ya mgbosi aka ife na-ayị ya ga-akwụsị ifugo ka ọnụ ka akụ si wee were aka ya na-egbu onwe ya maka na oke eji aka ya gbuo onwe ya mana nwannụnụ nọ n'ikpele mmiri gbalị ya ama o wee were uche ya na ozi ka m bịa ịzụ ndị Igbo nke m okwu etinye m n'ọnụ ka m na-ekwu olu ezuru nke m na-alụ a sị m unu daalụkwanụ ka anyị na-ezisa ozi a ka anyị wee na-akpọte ndị Igbo nke anyị maka na ofu osisi adịghị eme ọfịa ọ nwaanyị ka anyị na-azọ ọwa nke anyị ka anyị na-achọ ebunye anyị ego anyị weli eme gịnị ọ bụrụ na sọsọ ego na-egbu mkpa nsogbu ama ndị maka na ego enwere ulu ọba n'aka onye na-amara ife ego dị ka mmadụ iji nkịta ji ekuli mmiri onye na-amara ife ego ọ ga-ekute mmiri niile mana ọ ga-aghanarị ya ndị Igbo ka anyị mara onwe anyị ndị Igbo ka anyị dị ndụ ndị Igbo ka anyị kwue ka anyị si na-ekwu ka anyị dị ka echi na echi ada agwụ ekenekwanụ m unu ndị nke m asịkwa m unu rapụ ụwa nwa bekee kama na ka anyị na-eso ụwa nwa bekee ka anyị ghọta nke anyị ka o wee dịla anyị mma maka gịnị na mụ nwa ghọta ụwa na-aba ọ nara ọlụ mụ na onye ghọta ofe ụwa anọ m n'ime ụwa nwa bekee be anyị meghọta ya ghọtamie nya ọfụma ma ghọtakwa ụwa onye Igbo ghọtakwa ụwa ndị Igbo o wee na-enye m obi aṅụ na okwu wee sie m ike ọnya ka Igbo na-asị gbasie okwu ike na anị na ọnwa anị nwee egwu anị iche na inwe taa inwe maka na afasị gbasie okwu ike na anị na ọnwa anị nwee egwu inwe abịa chụpụ ya ebe a nkọ ya na okwu afa ka ọ bụ ife ọ na-ekwu bụ nwa akụ nwee uche mala ife ka iwee dị ndị Igbo ekenekwanụ unu tata afa mbụ Ngozichukwuka Adaobi Ijele ife unu dị m mma rinne ọkpụkpụ unu bụ ọkpụkpụ m arụ unu bụ arụ m ọbala dị m na-arụ bụ nke unu site n'ebi ebi lue n'ebi ebi ekenekwanụ unu ka ọ dịbanụ